n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge emume Ista. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ọtụtụ ihe ọma ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Tatakwazi ka anyị na-echetakwazi ụmụaka anyị ndị natalụ olili izizi ha ụnyaahụ, ụfọdụ natakwazili tata. Anyị na-ekene Chineke n'isi ha niile, all the kids that received their first communion today. We thank God for all of you, and we pray that God will continue to bless and guide each and every one of you. Anyị nwezi ọtụtụ mkpa na ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na Jamasị n'ụwa, ka anyị natazie isi a na runye Chineke ebumnobi ahụ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke jikere na-emela anyị ebere, gbaala anyị njọ anyị, ga wedulu anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Ka anyị yọọ ayịyọ. Chineke anyị, imeela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile,
inyere anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Ha wee kpọkọta ndị ozi ahụ, guzo ha n'etiti ọgbọ ikpe nke bụ ekwucha ọgụ n'ikpe omenala ndị Juu. Onye isi nchụaja wee jụọ ha sị, ọ bụkwa anyị nyesiri unu iwu ike ka unu ghara ịkụziri ndị mmadụ ihe n'aha nka? Ma lee, unu agbasala ozi unu n'obodo Jerusalem niile. Unu egosila ọha na anyị gburu nwoke a, na-ezubekwa iweta ọbara ya n'isi anyị. Ma Pita na ndị ozi ndị ọzọ zaghachiri sị, anyị aghaghị irubere Chineke isi karịa mmadụ. Chineke nke nna nna anyị ha mere ka Jesu si n'ọnwụ bilie, bụ onye unu kpọgburu site n'ịkwụba ya n'elu osisi. Chineke were aka ya nke ike bulie ya elu, ịbụ onye ndu na onye nzọpụta, ka o wee nye ndị Izrel niile ohere iji chegharị. Ka Chineke wee gbaghara ha mmehie ha niile. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke ihe ndị a niile. Anyị na mmụọ nsọ, onye Chineke nyerela ndị niile rubere ya isi. Ha wee kpọpụta ndị ozi ahụ n'ụlọ, pịa ha ịtalị, nyesie ha iwu ike ka ha ghara ịgwa ndị mmadụ okwuchukwu ọzọ n'aha Jesu, wee hapụ ha ka ha laa. Ndị ozi ahụ wee si n'ụlọ ikpe ahụ laa, na-aṅụrị na Chineke gụnyere ha na ndị kwesịrị ịnara mkparị n'aha Jesu. Okwu kosebuwa. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m nke ọma. I kweghị ka ndị iro chigbuo m n'ọchị. Onyenwe m, isila n'aka mmụọ gụpụta m, bịa chụbakwa m ka m ghara ịdaba n'ili. Unu bụ ndị kwere na Chineke, toonu Onyenwe anyị, nyenụ aha nsọ ya ekele, n'ihi na iwe ya bụ sọ nwa mgbe ntakịrị, ma obiọma ya ruru na ndụrụga ndụ. Ịkwa akwa na-abata n'abalị, ma ọṅụ na-abata na chi ọbụbọ. Onyenwe anyị, aga m eto gị.
onye nwe anyị nụrụ olu m, mere m ebere. Onye nwe m, bụrụ onye enyemaka m. Ịgbanweela ịgba mkpe m ka ọ wụọ ịgba egwu. Onye nwe m, Chineke m, aga m elegide gị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mkpughe. N'ime ohu m, mụnwa bụ Jọn, nụrụ olu nke ọtụtụ ndị mmụọ ozi ruru nnukwuru nnu na ndekwuru nde, ndị mmadụ na-apụtaghị ịgụ ọnụ. Ha niile gbara oche eze ahụ na ihe anọ ahụ dị ndụ na ndị okenye ahụ gburugburu. Ha ji otu olu ike na-abụ abụ na-asị, nwa atụrụ ahụ nke egburu egbu kwesịrị ịnata ihe niile, na akụ niile, na amamihe niile, na ume niile, na nsọpụrụ niile, na otito niile, na ngọzi niile. Mgbe ahụ anụrụ m ka ihe niile kere eke, nke dị n'eluigwe na nke dị n'elu ụwa, nke dị na mmiri na nke dị n'okpuru ụwa, na nke dị na mbara igwe niile, ka ha na-abụ abụ na-asị, onye ahụ nke na-anọkwasị ike n'oche eze ahụ na nwa atụrụ ahụ, ka ngọzi niile, na nsọpụrụ niile, na otito niile, na ike niile dịrị ruo mgbe niile ebighị ebi. Ihe anọ ahụ dị ndụ wee zaa sị, amen. Ndị okenye ahụ wee daa n'ala kpọrọ Chineke isi ala. Okwu nke osebụrụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya ga-ekwodogisi ike aka n'ike okwu m. Nna m ga-ahụkwa ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyelu ụdọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere.
Jesu gosiri ndị ụmụazụ ya onwe ya ọzọ n'oké osimiri Tiberia. Otu a ka o siri mee. Simon Peter na Thomas onye a na-akpọ ejima, na Nathanael onye Kena nke Galili, na ụmụ Zebedi na mmadụ abụọ ọzọ n'ime ndị ụmụazụ ya nọkọrọ n'otu ebe. Simon Peter wee sị ha, ka m jee igbu azụ. Ha wee sị ya, anyị ga-eso gị. Ha niile wee pụọ banye n'ụgbọ mmiri, ma ọ dịghị azụ ọbụla ha gbutere n'abalị ahụ niile. Na mgbe chi na-abọ, Jesu wee guzo n'akụkụ mmiri, ma ndị ụmụazụ ya amataghị na ọ bụ Jesu. Jesu wee jụọ ha sị, ụmụ okorobịa m, unu o gbutere ihe ọbụla? Ha wee zaa ya, ee. Jesu wee sị ha, wụnyenụ ụgbụ unu n'akụkụ aka nri nke ụgbọ, unu ga-egbute azụ. Ha wee wụnye ụgbụ ha, ma ha enweghị ike ịdọpụta ya n'ihi na ọtụtụ azụ dị n'ime ya. Ya mere nwa azụ Jesu ahụ, onye nke ọ hụrụ n'anya, wee sị Pita, ọ bụ Onyenwe anyị. Mgbe Simon Peter nụrụ na ọ bụ Onyenwe anyị, o yinyere uwe ya n'ihi na ọ gba ọtọ wee wụba n'ime osimiri. Ma ụmụazụ Jesu ndị ọzọ banyere n'ụgbọ na-adọkpụ ụgbụ ha nke azụ juru, ma ebe ha nọ adịghị anya n'elu ala. Ọ dị ihe dị ka 100 nzọụkwụ na 5. Mgbe ha pụtara n'elu ala, ha hụrụ ọkụ akwanyere nke ahụkwasara azụ n'elu ya. Ogbe achịcha dịkwa n'ebe ahụ. Jesu wee sị ha, wetanụ ụfọdụ n'ime azụ unu gbutere ugbu a. Simon Peter wee banye n'ụgbọ, dọpụta ụgbụ n'ala. Ha dị 253 n'ime ụgbọ ahụ. Ọ bụ ezie na azụ dị ọtụtụ, ma ụgbụ ha adọkaghị. Jesu wee sị ha, bịanụ rie nri ụtụtụ. Ma ọ dịghị onye ọbụla n'ime ndị ụmụazụ ya ụjọ kwere jụọ ya, onye ka ị bụ? N'ihi na ha marara na ọ bụ Onyenwe anyị. Jesu wee bịa were achịcha ahụ nye ha. Otu akwa ka o si nyekwa ha azụ ahụ. Nke a mere ya ugboro 3 Jesu gosiri ụmụazụ ya onwe ya kemgbe o mere ka o si n'ọnwụ bilite. Ozi ọma nke osebrowa. Nọdụ n'ala. Tata bụ Capital Campaign Day for the diocese. So anyị ga-echegodi emesizia obele video for Capital Campaign, or around the whole parishes of the diocese. So emesizia, then we'll continue.
brothers and sisters in Christ, as we unite for our 2025 annual Catholic Meeting, I express my deepest gratitude for your unwavering support. This year's theme, Jubilee of Hope, Rule of Faith, Charity, reflects our mission, your generosity. Your contributions support our seminarians on their journey to the priesthood, Catholic charities providing essential services to those in need, faith formation and empowerment of young adults, dedicated chaplains ministering in schools, hospitals, and prisons, immigrant support, and quality Catholic education for children. Join us in this year's Jubilee of Hope as we renew our faith and commit to acts of charity. The seminary is a place where we come to discern God's call in our lives. It's a place where we come to really listen to His voice through prayer and through our service. For it also comes through your generosity given to the United Catholic People. It helps us focus on our studies to become the priests that the Lord wants us to become. The priests that will be there to serve you and your family in times of need. I learned that there's a human formation, academic formation, pastoral formation, and spiritual formation. I did not know really what I was getting myself into, but I'm thankful. As we begin the 2025 annual Catholic Meeting theme Jubilee of Hope, Renewal of Faith and Charity, we are called to reflect and to transform the transformative power of our faith and the importance of reaching out to those, but also supporting the different missions of our diocese. I want you to know that your donations have greatly impacted my life, my vocation. Without you, I would not be here. I thank you greatly, and may God bless you. My name is Deacon Christopher Wagner. I've been a deacon for 13 years and I serve at St. Bernard of Clairvaux Parish. As a deacon, we've been involved in people's lives from the womb really to the tomb, from baptizing children to bringing people together in marriage, to counseling people, to burying their loved ones. And it's a very intimate relationship that you start to go with your parishioners. That's the interesting thing about the diaconate, that it's not just me as an individual being able to serve those in my parish and whom I'm assigned to, but it's also my ministry involves my wife and my children as well, which allows all of us to partake in parish life. God is able to fulfill our lives in so many different ways by the grace of the sacraments of both marriage and divorce. It's amazing to watch that faith life grow. I would thank the donors of the ACA for my formation, because it wasn't for your donation, I would not be able to be a deacon. By your support, by your donations, it helps the diocese to be able to form us men who are going to become deacons to serve all of you. I came to this country 24 years ago. Carlos and I, we have our two daughters. I've always felt it's important to set the example for our children. They're looking at us, and they're going to mimic what we do. And we have to show importance for God, for religion, for our faith, and how we conduct ourselves as Christians. Our church is huge. We have so many different ministries. And I'll tell you that the Catholic Appeal, because it supports so many different ministries, our church, our congregation has something going on almost every day. And I think that is only possible through the support of donors like us. We feel that the Catholic Appeal is our way of being able to give back just a little. We're fortunate that we could contribute and be a part of the process. And we encourage all those who can to do the same. I can't think of another noble cause than contributing to the annual Catholic Appeal. My name is Father Jose Diaz. I serve as pastor of Marriage Nativity in St. Anne Parish. I'm also the chaplain here at Queens College. College is a time where we're really discovering ourselves. What are my values? What matters to me? How can my value system and what I believe in help me
college, we have the Communion Center. We try to provide sacramental presence to the students, but also a space for them to come and grow in their faith and really be at peace in the journey with Jesus. If students have questions, if they have doubts, if they have reservations, whatever it may be, this is a place where you can come and share things and ask questions and see, because that's what we're about. Being chaplain here at Queen's Mountain is a great gift for me personally. Part of it is the fact that I have a team. Because of the ACA, we're able to have a place like this center, but more importantly, we're able to have chaplains for this type of work. And I'm real blessed to be here. Hi, my name is Father Michael Perry, and I've been a priest for 53 years. I live with 20-something other priests, and altogether we're responsible for over 1,000 years of service to the people of Brooklyn and Queens. When I came to Bishop McGovern residence, I needed to be here. I was in a rectory that had 16 steps between the first floor and my room, and I had to go up on my hands and knees and down on my own. I got here, there's elevators, I have a scooter. I'm not exceptional because I have a scooter. It's hearing aids. This one means a cane. It's a way of life. And that way of life is made possible here because we're here, not someplace else. The annual Catholic Appeal responds to the needs of the priests. We live here. Some of us are more capable of getting around than others. Some of us have more clarity than others, but I live with a group of men who have served you and are now being served by you. So probably the most common attitude that we have here is gratitude. Gratitude to God for our priesthood, gratitude to God for the people who make it possible for us to live here. Were it not for you, the people in the parishes, the people in the pews, the people in the churches, were it not for you, Bishop McGovern residence could not exist. Your generosity makes it possible for us to live the kind of life that you would hope for anyone, especially your priest. You have the house, you make it a home, and we are grateful. Your participation in the 2025 Annual Catholic Appeal makes all these efforts possible. Let us unite as one body in Christ and share His love and hope with our brothers and sisters in Brooklyn and Queens. Thank you for your generosity, prayers, and unwavering faith. God bless you and your families in the Lord. Titodrinu Jesu tata ekwuru nọ ihe a ga-abụ okwuchukwu, mana just for the sake of the kids that received first communion, I just want to put one or two words. So ha ga-enye unu envelopes. Envelope a bụ ifilo n'ime envelope ihe ị chọrọ donate to the church on capital appeal. Unu afụgo ihe bishop ji ihe niile alụ. Then idezie ihe ị chọrọ donate through the year na etu isi wee chi imie. Enwelu nke dị n'ime ịdọkapụta ya. N'ebe ahụ ị ga-efile ịdọkapụta ya itinyezie ya n'ime envelope. Tinyezie n'ime envelope enwezi ike collect ya. When ike mebezie ha na-eme. Unu ga-afụ ha niile. And Aaron had the whole diocese, so it's not just us, it's all over the diocese today. And I also want to congratulate each and every one of you for the first communion you received. Who hears Igbo here? Okay, only one person hears Igbo. You hear Igbo? Okay, good, good. Go see, you don't hear Igbo? Oh my goodness. Okay, so I'll mix up Igbo and English a little bit. So now I want to thank God for all of you
for yesterday receiving Jesus. Am I right? You all received Jesus yesterday. And so what it means is that God has elevated you to a level. When you were baptized, it was only your mother and your father who among you knew when you were baptized? You knew when you were baptized? You sure? I will ask mommy now. No, you're not sure. Because I knew you were baptized when you don't even know where you were. So you didn't know. So all of you were baptized based on the consent of mother and father. None of you said yes to your baptism. Your mother and your father took you to the church, to the priest, and we did a baptism upon you. But this is the first time you are making a consent in your Christian faith. And what it means is that this was the first time the church asked you, do you want to receive communion? And you said what? Yes. So which means that you have grown, that you are no more a child, that in the sight of God, you are now grown in faith. Now, when you were being baptized, we asked your parents, do you want your child to be baptized? And your parents said yes. Now, when you want to receive communion and you come to the front and the priest says, body of Christ, what do you say? You see how you said it? Amen. So now when you were kids, it was mommy and daddy that was asked. Now you are asked the body of Christ and you say, amen, which means I believe. So what it means is that you are people of faith now, that you're no more a child. So when you're coming to receive Holy Communion, Emmanuel, can you demonstrate for me when you're coming to receive Holy Communion, the way you will come to the priest? Can you demonstrate for me? Oh, beautiful. Okay. And I say body of Christ. Okay. Thank you. And then, and so when you're going back to your seat, are you supposed to be talking to people? No. Awesome. So you're not supposed to be talking to people. You're supposed to keep your mouth shut and then keep your hands together like you did. Keep your hands together, and when you get back to your seat, what do? Kneel and do what? And pray. I love it. Can we clap for them? So at least the beauty of it is that they all learned very well. So what happens is, if you don't do all these things you said, let's say you're going back to your seat and you're talking to people, you're not doing what Jesus wants you to do. So you have to keep the faith. And then when you grow up a little bit, how old are you? 9? Good. How old are you, Manu? 9. Awesome. So how many of you want to be members of Altar serve at Mass? Okay, good. Okay, at least all of you will serve at Mass, which is good. So Dr. Anna, we have new recruitment. So we have new recruitment. So at least we recruit them to serve at Mass. Oh, where did these ones go to? You went to the bathroom? Okay, good. So we have prayed for you, and we pray that God will continue to bless you when you receive Holy Communion. So you are now grown in Christ. Am I right? You are now grown in Christ. You are now children of God. And you now know what communion is. Am I right? Thank you. Good. So then on a final note, just iji wee chịkọtazie nkụzi ụka kụziri anyị. Ụka chọrọ igosi anyị that Christ is alive. And that Christ is alive in us every day. When the disciples were in doubt, ha ghọtachara ọfụma na Jesu ka dị ndụ. Jesu na-abịakwute ha mgbe niile
to prove a point to them that the graves cannot conquer me, that I am alive. Na oziọma anyị gụrụ, ọ kalilo na anyị gụdobeli ya nke Igbo kọtụrụ ya kọt, mana nke oyibo mgbe ha lichalụ nri ụtụtụ ahụ ha na Jesu lili, Jesu wee jụọ Pita ajụjụ ịtọ. Ọ sị ya, Peter, do you love me? Ịfụrụ m n'anya? He wanted assurance. Peter, ịfụrụ m n'anya? Peter za nke mbụ. Ọ jụkwa ya ọzọ sị ya, Peter, ajụkwa nga ọzọ, ịfụrụ m n'anya? Peter sị ya, onye nwe anyị, ị ma na mfụrụ gị n'anya, ka ezi ihe na-ajụrụ m ụdị ajụjụ a. Jesu gbachie nkịtị. Oluo nke ịtọ, Jesu jụkwa ya ọzọ, Peter, ịfụrụ m n'anya? Ọ bụrụ gị ka Jesu jụrụ ajụjụ ugboro ịtọ, gịnị ka ị ga-eme? Oke, ka anyị wee ya na di gị bịakwute gị ofu ụbọchị sị gị, ịfụrụ m n'anya? You say, yes, I love you. Ọ bịakwa nke ịbụọ sị gị, asị gị, ịfụrụ m n'anya? The same moment, ihe ị ga-asị ya bụ, ka egwu ụdị question dị ha. Ma o nwere ihe na-eme ya na ntị. Enwere ike ịnọgidekwu, ọ bụrụ na enwere kọna wee galụ, okwuo nke ahụ uche ga-abụrụ ịma nwoke ọ chọpụtaghị ha. Then ihe ọzọ ga-abịa gị n'isi bụ, kedu ihe ị na-eme inu? Kedu dị question? Ọzọ gị na-edokwa ụmụ m anya. Ọ bịakwa nke ịtọ sị gị, bịa, asị gị, ịfụrụ m n'anya? Ebe ya asịsị ọbụla egwu ya kwụsị ya. Ọbụla ya. So mana Jesu jụrụ ajụjụ ahụ maka ajụjụ ahụ miri emi. Ihe o ji jụ Pita ajụjụ ahụ maka na ebe a na-eje mere gịnị eteka. Na ihe a na-akpọ love abụrụ sọsọ n'ọnụ ka o bili, na ebe esi ama ịfụnanya bụ gịnị? N'omume. Ọnya ka ndị Igbo ji asị, olu onu n'omume asị gịnị? Onye agba n'ọsọ. Ọ jụcha ya ajụjụ ahụ, Jesu rago n'eluigwe. Gịnị mere? Pita face reality. Ọnya bụ ka egosila anyị n'ihe ọgụ nke mbụ, ebe Pita pụtazi n'ihu ndị ahụ ọ na-atụ ụjọ wee kwube okwu Chukwu, na-aba na-ekwusi ike. O kwugidezi kwugide kwuchaa. Ha wee sị ya, na anyị enyego gị warning, kwudobe ihe ị na-ekwu, anyị ga-egbufusikwa unu niile. Mana eventually Pita che n'ọnụ okwu ahụ ka o bili, mgbe o setịrị ọfụma maka okwu Jesu gwara ya n'ikpeazụ mgbe ọ jụchara ịfụrụ n'anya. Ọ sị ya, na mgbe ị bụ okolobịa na ị na-eje ebe ọ bụ na ị chọrọ ije, mana n'ime okenye na a ga-eburu gị mee gịnị? Jee ma ebe ị chọrọ ije. Ma ebe ị chọrọ ije, ha ga-eduru gị jee na ya. Oluo ka o setịrị ọfụma, ndị mmadụ bido na-anwụ, a na-egbu ndị ụka. Ndị niile emepere ọnụ sị, Jesu, I believe in you. Ọnwụ. Ụfọdụ ka a na-esu ọkụ alive. Ụfọdụ esinye mmanụ ọkụ, eburu ha mee gịnị? Tụnye n'ime mmanụ ọkụ, ha na-asụ pọtọpọtọ n'ime mmanụ. Ụfọdụ ewelu ha dobe n'iru lion, n'iru agụ eribere nri for 3 days. Ndị mmadụ eju na-amụghị amụ, eke gị chenụ n'aka, buru gị tụpụta, agụ eme gịnị? Rie ha va. Ụfọdụ kwa ka ọ ga-abịa wepụta agụ ahụ, agụ ajụ na ya ada eri. Agụ ajụkwazie na ya ada eri maka ọnya bụ the power of Christ. Agụ ajụ na ya ada eri. Ndị mmadụ nekọtazi anya sị na ihe agụ jụrụ ajụ na ọ dịghị izi, na o nwere ihe so n'ihe a. Ifia ihe niile nọ na stadium eme gịnị? Adịkwa converted, a na-expand. Mana enwere mgbe o lulu, Pita wee sị, n'afọ a karịa n'ihe kwọzi. O chefuo ịfụrụ m n'anya ahụ Jesu jụrụ ya. N'afọ a karịa n'ihe koropụ, o mee ka ya gbafere ọsọ, ka ya sizie Jerusalem naba, ka ọ nachi ya back to Galilee. Maka cheta na Pita chọrọ ịnachi ya. Ị na-anya n'ihe ọgụ n'oziọma, mgbe Jesu kpọrọ Pita oku, ọ sị ya na achọrọ nke isi from ịbụ a fisherman to gịnị? Fishers of men. Mana mgbe Pita afọzi Jesu, gịnị ka Pita mere? Ọ nachiakwa back to fisherman. Remember, n'ihe agwara ya bụ, I don't want you to be a fisherman again. I want you to be fishers of men.
Peter represents fishers of men. Jebe na ebe fisherman. Anonya ka Jesu ji na chara kwa da fisherman na say Peter, from fisherman to get back to fishers of men again. Now, at a point, mgbe Peter chọrọ ịgba ọsọ, ọ pụbago Jerusalem, na Jerusalem, si na ya nọzi. Ọsọ a ka ọ na-achọ ịgba, ọ bụ na ụfọdụ n'ime anyị watch go movie a na-akpọ Quo Vadis. Amara mgbe we watch ya, afa movie a Quo Vadis. Quo Vadis mean, where are you going? Quo Vadis. Ka Peter na-achọ ịgba ọsọ, Jesu reappeared to him, say Peter, upon this rock I shall build my church. Get back. Peter had to go back. That was at the point. They wanted to hang him like Christ. Exactly the same way Christ was hung on the cross. They nailed him. Peter wese hamba. No nya onu kpodo n'obe na nya bụ Peter elu ọdị one third ya. Kama unu ga-akwụbi ọsọ unu megene unu kpọjie isi n'ana. So they turned him upside down and killed him. When you kill Peter, did you kill the gospel? Christ is alive. He's alive every day. He's alive in our lives. And that's why the gates of the nether world will not destroy us. Yes, I know challenges as human beings. Ebe na alụ ọlụ, ezinụlọ gị, ụmụntakịrị gị, ikwu gị, ibe gị. Sometimes problem anyị na-enwe bịọdị overwhelming. Sometimes it can even be illness. That you don't even understand, and you're living healthy. You're making every human effort, and they failed you. When we encounter some of those challenges, what do? Do we run away from God? Remember, apart from me, you can do nothing. Never separate yourself from the presence of God. May He remain your power. May He remain your strength. May He remain your authority. In Jesus' name we pray. Ekwem n'otu Chineke. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị abịakwutego gị n'obi gị n'ụbọchị tata iji were gosipụtago onwe anyị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
iwe na anyị nụrụ anyị. Ka nratazie isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ka anyị gaa nye ya ekele, eze mere ka anyị dị ndụ ruo taa, imela. Ka anyị gaa nye Chineke ekele, o mere ebere, mere ka anyị dị ndụ ruo taa, imela. Ka anyị nye Nna ekele, o mere ebere, mere ka anyị dị ndụ ruo taa, imela. Mama ekele, mama ekele, mama ekele, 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 mama ekele, Chineke na Chinenye ụmụ, ezigbo Chinenye ndumo, ezigbo Chinenye akụnụba, ezigbo Chinenye ndụ, mama ezigbo Chineke na mama ekele, manara ekele dị mma, omemma nara ekele, omemma nara ekele anyị bịa, eze omemma nna nara ekele. Omemma nara ekele mo, nara ekele dị mma, omemma nara ekele. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Anyị na-erinyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezinụlọ ndị na-achọ mkpụrụ nke afọ, ọ bụ ndị karismatik na ayọmasị a. Onye nwe anyị biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị, inyela anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Welite n'obi enu.
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị bịasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe n'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele n'otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ọnụ niile nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ụnụ. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.
anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ gị, sepụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ndị nna Kristi na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọrọ ori nke nwa atụrụ Chineke. Ka ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
one bread, one body, one Lord of all, one cup of blessing which we bless, and we, though many, throughout the earth, we are one body in this one Lord, Gentile or Jew, servant or free, woman or man, no more. One bread, one body, one
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebi ebi. Biko mee ka anyị rute n'anwụ anwụ n'otito mbilite n'ọnwụ ahụ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Chineke ịdị mma, ịdị mma, ịdị mma, Chineke ịdị mma, aka na-agwọ ya n'ịdị mma, ochi na-enye ndụ n'ịdị mma, onye na-enye ndụ n'ịdị mma, chiwendụ n'ịdị mma, ịdị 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 mma, Chineke bụ ịdị mma, onye nwe ndụ m ịdị mma, echeta obesike m ịdị mma, aka na-agwọ ya n'ịdị mma, ịdị mma, ịdị mma. Otodri Jesu. Ihe a parish announcement. Next week, the second collection will be for help defray expenses. Help to defray expenses. We count on your generosity. May is the month of our Mother Mary. We invite you to join us to pray the Rosary every Thursday after the 8 a.m. Mass and at 7 p.m. bilingual. We invite everyone to join us in praying the 1000 Hail Mary's devotion on Saturday, May 10th, following the 8 a.m. Mass. The annual Catholic Appeal Bishops campaign for this year is beginning. Our goal is $24,367. We ask for your support to achieve this goal. Thank you. A diocesan mass to celebrate the opening of the Papal Conclave will be celebrated on Wednesday, May 7 at 11 a.m. at the Immaculate Conception Center, Douglaston. All are invited to attend to celebrate this momentous time in our church. Please be sure to read Father's letter in the bulletin. Otodri Jesu, Tao the first Sunday of the month, May. Sunday, ne, unu ga-apụta for your. Ekene Maria, ezigbo nne anyị ekene anyị ọnani, nne dị nsọ. Ekene Maria, ezigbo nne nara ekene anyị ọnyani, nne dị nsọ. Anyị ekene gị nne Jesu. Maria nara ekene, anyị ekene gị igwe bụ anyị.
Maria nara ekene. Anyị ekene gị nne dị mma. Maria nara ekene. O Maria nara ekene. Ekene Maria, ezigbo nne nara ekene anyị anyị, nne dị nsọ. Ekene Maria, ezigbo nne nara ekene anyị anyị, nne dị nsọ. Enyemaka anyị dị n'afa dị nwenụ Na-ekere n'igwe n'ala. osebru anụla anyị anyị osebru anọnyela ụnụ Chineke onye fụrụ anyị n'anya anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị a niile. Anyị na-ekene gị maka nnukwu ọlụ nke ịzụlite ụmụntakịrị nke gị bụ Chineke nyere ha n'aka. Anyị na-ekene gị maka umeala nke inyere ha, obi ndidi nke ha ji alụ ọlụ n'ụwa. Anyị na-ekene gị maka ọmalịcha onyinye ndị ọzọ niile, ma ndị anyị ma ndị anyị amarọ, ma ndị anyị kwetalụ na inyere ha, ma ndị anyị ekwetarọ. Anyị na-ekene gị n'isi ha. Anyị na-ayọ ngọzi gị n'isi ha niile n'ofu n'ofu. Anyị ma na mgbe ụfọdụ na anyị na-aghọtafie ọmalịcha ọlụ nke ha na-alụ n'ezinụlọ anyị. Mgbe ụfọdụ anyị na-echekwazi na ọlụ ha abụghị ọlụ, mana anyị ma nke ọma na-ewezuga ha na ezinụlọ gị ama dị etu ọ dị tata. Anyị wee na-azị ka ị bịa n'ala otito n'isi ha niile n'ofu n'ofu, ka ị welukwazi ngọzi gị wee chọọ ha mma n'ofu n'ofu, gọzikwazi n'ọtụtụ ebumnobi ha niile, ọkacha nke ha na-ekpelu ndị di ha, ọkacha nke ha na-ekpelu ụmụntakịrị ha, ọkacha nke ha na-ekpe maka ebe ha na-alụ ọlụ, ọkacha nke ha na-ekpe maka ọgwụgwọ nsọ nke gị bụ Chineke n'isi ha. Anyị na-ayọ ka ị bịa n'alụ ekpele ndị a niile ma gbuolu ha mkpa ha karịa ka ha pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Otodi Jesu, biko ka anyị kelee Chukwu maka ụmụ anyị ndị na-atụrụrị dị nsọ taa. Evelyn, Lillian, ka o si sọ Chukwu, Ifeanyi, Emmanuel, Blessing, Jeffrey, and Chimdalo. Because Korani hack again. They are not only members in sharing the body of Christ. They can Father Johannes, and a number of other mass servers. So, Emecha, una be register with me. Okay? You come and register with me, okay, to serve at mass. Otodi Jesu. Yabiko, our sister, Joy. Onye nke hapụrụ a ga-elie this Saturday. A ga-elie this Saturday in New Jersey. I want to use
the name of the community to thank all community members and every other person rally around. The response I was very, very good. So that's why I need a very decent burial. I get put in a church here on Saturday morning. So for viewing, and after that, Buriye Gawan and New Jersey, Ebe Agelia. So we expect all members to be here for the mass and the viewing on Saturday. And we also expect us to join the, the remains. Ebe Agelia, Wiridula Yanudo, Otodri Jesu. Because the address on New Jersey, but on our platform. So because either we go in group, we can go from here. If you cannot drive, some other people who are driving, we can carpool to Jesu. Next Sunday, Mother's Day. Onye isi ndị nna nọ na-akwado yalo onye yili ya sarụ ọrụ na committee. So ha chere na-echere ndị nne, ha chere na-echere next Sunday. Hoping to see all of you. The same Saturday, n'oge mgbede. Sorry, Cow Sunday, but not Saturday. Oge mgbede ka ezinne emezu. Ocho ka ichetekwere members that here ha ko emeghe everybody invite. Ka bịa n'onyeri maka Chukwu ochoghị ọ na-ekene. Unu madat na ọrịa adịghị ala this year o mechara. Last year actually o mere surgery. Chukwu nyere ya ka ya succeed ya survive. Chukwu maka echiche chiri n'ụlọ. So because members, you join her to be Igbo na Saturday, the 10th of May, to celebrate and thank God. Otodri Jesu. Because the parish support is continuing, and we thank members. Ndị na contribute to ne unu maka isi kwue. I enyekule the first badge of Egraha to the parish and had a happy. So please, all donatable. You continue to donate. Unamana ka nsikwe ayana henyechi at the same time. So fear can the next quarter. So please continue to donate, and in the pledge, please redeem your pledge. On any birthdays, anybody celebrating their birthday this weekend? Okay. Anniversaries? No anniversaries. Is anybody worshiping with us for the first time? Oh, okay. Father Mechaziak bless you all together. All celebration for everybody. The parents of Umuaka did Holy Communion this week, as AG has some refreshment na parking lot. So thank God that the communion is na akusla. So Abasa, we will all meet there. Otodri Jesu. See you all here on Saturday morning from 9 o'clock. So please be here on time. Biko anyaga ha choke ebute ndi nebu the funeral home nebu our sister rule here. Then they stay here waiting for our community to arrive. So please, we are the ones in charge of this. So please come on time that day. Otodri Jesu. Happy Sunday. See you outside later. Otodri Jesu. Father, one moment.
Please, somebody, if this belongs to anybody, is lost but found. Yamo okay, all right, so I hold on you otodri Jesu. Otodri do Jesu. Mbanya mago onye lichalo ili chefu ogbe. Se mezi ya nyekwe ya.